as we dey like the rain dey fall, we just dey fall small, dey touch our breast, dey suck our dey suck the we just dey suck cream, na-ele anya ebe a yogurt never come. isi onye mba nọ wisa ifo mba nọ ka mara ma onwe onye ga-akọta gị Ụmụeze aha gị ogene Princess Daniel Chidera Okeyiboro. ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka ma bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ ebe a bụ ozi gbasara otu nwanne anyị nwaanyị bụ onye nke dịka gasị na isi mgbaka kwudoro ya n'ezi. Ya bụ nwata nwaanyị kọwara onwe ya dịka onye obodo Ụmụeze n'ime mba anọ nke dị na steeti Imo. Ebe a nọkwara na wee nweta ya bụ ebe ama dịka Nwafọ Street nke dị n'Ọjị na Owerri n'ime steeti Imo ahụ kwa. Dịka ndị nwetara ya bụ nwata nwaanyị ndị hụrụ ka o si akwụgharị wee malite ịjụ ya ajụjụ, o wee na-azakwanụ ha ajụjụ. Ọ sị na ya na onye chọrọ ịlụ ya, nwoke chọrọ ịlụ ya, so wee pụọ apụ nke ọ kpọrọ husband to be n'olu bekee. O gosikwara mgbaaka nke ya bụ nwoke ji wee kwenye nkwa na ọ ga-alụ ya. Mana ka a na-ajụzi ya kedu ebe unu gara, ọ naghị akọwanwu ihe ọbụla nwere isi, ihe ọbụla a ga-aghọtanwu. Ihe niile o kwuru ebe ahụ nweghị otu mkpụrụ okwu ị ga-etinyere ibe ya ka ị nwee nghọta zuru oke. Ndị nọkwanụ n'ogbe ahụ, ndị hụrụ ka ya bụ ihe si wee mesi na ọ bụ ndị ụgbọala bụ ihe kwụsịrị ma dowe ya bụ nwa agbọghọbịa ebe ahụ ma buru ụgbọala ha nyapụ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu nwata nwaanyị ahụ dịka a gbara ya ajụjụ ọnụ, ka anyị nụrụ ka o si wee kọwaa onwe ya. Ka m bịakwanụ. iwe onye ebe ehime mba nnọ wisa ifo ehime mba nnọ elebi I know they hear it when I dey yarn like this. nsị gị elebi Because ishi my Benz now, my fuel don't finish, and they be in Lando. So I can't see Papa anointed and Mama anointed for France. You know, say we fit do am again. Like this now, they see myself happy to street. My dog don't lost, so elekọrọ onye iso wee lakpuo my husband to be with our race. ntagharị nke So as we dey fall, like the rain dey fall, we just dey fall small, dey touch our breast, dey suck our dey suck the we just dey suck cream, na-ele anya ebe a yogurt never come. gị nọ na-eme gịnị gị nọ na-eme gịnị We just dey fall with our small break. Now so we dey do for Benin o. You know say Benin get university. na wow isi onye mba nọ wisa ifo mba nọ ka mara ma onwe onye ga-akọta gị Ụmụeze aha gị ogene Princess Daniel Chidera Okeyiboro. Princess Daniel Chidera Favor. Chai lekwenụ ụmụnne m na ụmụnna m ọ na-ahụ na this girl now ọ na-achọ ndị nwe ya, and enidiri mama ga-enweta ndị nwe ya. Onye ọbụla ma ebe o shi ọrụ mba nnọọ ka eshi ma ọ wụ any place ọbụla ọ na-ịma ya sisi mara ma otu ị ga-esi lokete ya. Ọ ka na Nwafọ Street now na-agagharị side Ọjị Owerri, ịghọtara. So apịtị street ka ndị venza dropụrụ ya wee chọọ wee ha. Akwa ndị venza ahụ ndị dropụrụ gị ndị Benz ebe gị na ha so wee lakpuo I have my boyfriend. Ego ole ka o nyekwere gị? 2K. Just like that. Gị n'anya elekwa m dị 2K ka edi 2K One of my accounts Opay and Money Point. Opay and Money Point. Chai elekwa na-akpa ibu bịa ekpu ibu bịa. My Benz. Hell Chineke nna ihe akwa nwa mmadụ ịghọta gị ọ pụwala. So onye nwe ya onye ọwụ site bịa ka mara ma ga-akpọ ya gaa. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara nletu esi eme ya. Ọ ga-abụ nnọọ ihe magburu onwe ya ma ọ bụrụ na ị ga-edere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a. Kedu ihe ị na-eche na ọ ga-abụ ihe kpatara ọnọdụ a nke nwata nwaanyị a nwetara onwe ya ugbu a? Denyere anyị na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị esonye. Ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwa na mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex,
onye akụkọ ụwa n'iru akụkọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.